n'ọnụ agaghị adị a na-abụ ụkwa na awụsa naanị ọnụ amadị a na-abụ ụkwa na-abụ ụkwa na awụsa n'ala mana ọnụ dị ọnụ ị na-abụ ụkwa ị na-awụsa naanị ọnụ ga-adị nwere ihe ọ na-ata ị na-abụ ụkwa na awụsa naanị n'ọnụ agaghị adị a na-abụ ụkwa na awụsa naanị ịma oge gbaa na-atọ ụkwa rinne kịta enu ihe na-agbanwezi ihe nne ilu n'ebe a na-ele ụkwa na ịfụ ya afụ ihe na-afụ n'obi ndị a na-anọgasị n'ụzọ ele ya a na-agbazi ya na mkpọ gbachaa ya agbacha onye na mkpọ ị na-achịrị na gị nọ n'ozugbo mana ọnwụ n'oge gboo ahụ ntasị ọrụ na-efe ntasị ọrụ ugbo amacha ụkwa ozugbo ghee rinye na-eju si ya n'ọkụ na-akpagharị ya otu esi eghe ọpapa kpagharịgide ya ụkwa ahụ akpọọ nkụ ghee ekee ya uwere onye ọbụla nke na mkpọkọrọ bụ n'aka oyibo ka esi enweta ya uwere onye ọbụla na ihe osi aka oyibo nke fọnụ okpokoro ya ahụ na-enwuwe ọkụ asị ahụ mkpọkọrọ aka oyibo ha wụnyere onye ọbụla nke n'ime na-etitizi akụ na-ata wee na-achịrị ụkwa na-ata onye ka eji wee sị na ihe nte na-ata agwụgwụ na ọ gaghị ezu ike enwere ntị nwee ntị bụ nke eji ata akụ eze n'ebe eze ikpeazụ eji ata ihe nke ahụ ntị bụ nke eji anụ ihe ntị bụ nke na-ata ihe ihe ntị na-ata agwụ na ọ dị ezu ike ọ na-ata cherere m abịazịa ekesịa ụkwa na ntasị ọrụ eji ezu ike ọrụ wee na-esizi nri eghe ụkwa ozugbo kesaa ya onye ọbụla na-ata nke ị na-etere akụ na-ata onye ahụ etinye akụ na-ata ebezie inu wee sị na ọ bụghị na akụ ya eji wee taa ụkwa nke gị na ụkwa nke gị ka a chinyere gị iwụsa akụ naanị na-abụ ụkwa na-awụsakwa na ya iburu ọnụ agụ a na-agụ nwere ihe na-ata ị na-abụ ụkwa na-awụsa naanị onye mara anya ụkwa na-abụghị ozugbo tinye akụ anya ụkwa ozugbo ịbụ ụtakwa ọbụbụ ịpịwa nke ahụ eghere eghe nke a na-eghele n'ụzọ ka ekịta abụghị ewụchata mgbịrịgbo ya afọ esiri eghe n'ọnụ mana onwe mgbịrịgbo na-ebu abịa ya hụ imepụ ihe ọchịcha ya eze ọmadocha gị n'eze onye mfọsị ha edogo onwe ihe ta nụke nọ gị n'eze mgbịrịgbo ụkwa na-eme eri nne ịpịwa ya iwepụ mgbịrịgbo ahụ fuo ịfụọ ya ọnụ iwe n'ọnụ itinye akụ ị na-ata ị na-afụchakwa ọzọ ịfụchatakwa isii ma ịsa eghekwa n'ọnụ ịfụchatakwa ịsatọ eghe n'ọnụ chatakwa ịnọ eghe n'ọnụ ị na-ata na-etinye akụ onye nke ọzọ na-awụzi nke sọsọ ndị na-emekarị ha ahụ ụmụaka bịara na-abụ nke na-awụsa nke be erigo nke be erigo n'ise ọ na-abụ na-awụsa okenye bụta nke ọwụwe n'ọnụ ọ bụtakwa ọzọ tupu maka ịghụ ya n'ọnụ ozugbo ahụ nke bụ na agụghị na agụụ nke bụ na oge ị ga-awụnyezi ya onye ọzọ nke chile na ndị ụsa ga-awụza gị nọ nsị na nke ihe erikazi ọchịbere ebe na negodi anya ka orie nne nye ọnụ nwe asị nna nke ghe ọchịbere tupu ịma ihe na-ego n'ọgwụ ige n'ọnụ ebewazịa mba ọnụ agaghị adị a na-abụ ụkwa na awụsa naanị ihe ọbụla nwere ihe ọ na-alụ onwe inu sị na agaghị chela akpa maka ihe ogologo bịa gbuo agwọ chere n'aka ihe ma ọ bụ buchara ịgba na-aga bịa na iti aka n'afọ iburu ịgba ịchọ ka ịnụ ụda ịgba ịkụ ịgba ahụ ibu ọ bụrụ iburu ịgba na-akụ na-aga bịa na iti aka n'afọ si na-achọ ịnụ ịgba ị na-ati ịgba iwere ife onye na-eti aka n'afọ mụ na o bughị ịgba ihe eburu ịgba na-akụ bịa na iti aka n'afọ ma ọ chịrị akpa akwara ụdọ ogologo a ga-eji were tinye agwọ ịbịa gbuo agwọ egbuo chịrị n'aka bịa chịrịkwa akpa maka ihe ogologo ịma na ife ahụ a ga-alụzi ihe ọbịa alụ ọ na-emekwa ụmụaka bịa nwee ego inye ego jelughị ozi inye ego ojidebe nyekwa ego ọdebe ọnwa isii mgbe arọ ka ego ehi ohie nne agụ a na-agụ nne ya onye agwa mmadụ ya na-enwere ego o nwere ihe dị mkpa onye ewepụ nwunye onye na-ewepụ nkịta ope mpe ọ na-etinye ife ahụ ejide ya na akpịrị jidesie ya ike onye ewepụta ya ọ na-emekwa onye mkpi
ewepụ ụmụaka na-eme ya okenye na-eme ya bụ mkpịkọ na akpị ọnwa akwa ogolofu o ya adịgide na-akpati arụ isii oyibeghị ya eyi ogokwe ọzọ tikwe na-akpati na-eyi ndị ochie n'aka nka ọ na-akwachi ya na-eyi ya ịsatọ ogogo egodo ọfụ n'ime ọdịibeghị ya ihe ize mgbe ya anwụ ọ na-eme ndị nne anyị igori akwa gorie ihe unu garara ọnụ ha chere nje tinye akpati gorie akpa ụkwụ ihe iji gorie nke ọnwụnwụ ya ka oyi akwa wee maa mmalụ mgbe o zuru ike ọrụ ka nne m ihe ka ọ gbanwee ya nka afọ akwa o ji wee zụọ anyị ọnwa akwa garala ọnụ efu n'afịa ma onye nwunye ego segidego na igota akwa na nchọ ịjụrụ ha nye mma anyị ọ jigote akwa dị mmanya ịnapenye n'ihe okeneta gorie tinye n'akpati onye eyi mbọsị yikwara akwa nkịta nkịta njekwa ụka onye yikiri akwa mbọsị oge ụfọdụ mbọsị onye anwụzi ife ebe ụmụ ya ndị nwaanyị na-anụ ọgụ ebe a na-azụ akpati ụmụ anyị ihe a nwere ife ha na-azọ ha saa maka na akwa anyị na-eme ma akwa gara n'ogo 1974 nkwa ndị Hollandis ego 1980 nke oyile eju ofu mbe ndị ada nke na-eje ụmụnachi na nke na-eje obodo ọkara nke na-eje ukwuru ha nọ na ndị ha nwa ha gbanata na-agba na-akpati ya ka anyị na-edebakwa ozugbo onye nwe akpati nne ha bụ ada ọkụ ya otu ndị Igbo si edebe ya onye nwe akpati nne kịta ihe niile ka nsogbu ghara ịdị anyị ukwu na-adịghị edobe isi n'iwu ka ọ na-amara ama ụfọdụ bụ ike mmalụgodu si mba tizielu ewerekwa ọhụụ na nne unu nwere akwa 14 nwee ihe onu ọlaedo nwee ezigbo akpụkpọ isii eyighị eyi dị n'akpati ya iwe ngwa abada ebe mepe ya ikwesị inyebinye ụmụnne gị ihe ebukọ ha jee ime nawa ogidi si n'ọmụnwe o ya ewute ụmụnne gị o ya ebute isi okwu ime ya fụ na oriri nne inyebinye ndị ọzọ mmadụ ama ngwa gị agwa mana iwu ejighọ gị ime inye ha mana imezie ya bụrụ ha nje na ọbụla anya ukwu ọbụla emere nwanne osebe okwu na-alụzie nke nye gịrị a na-ekwu mgbe anyị egezighị ọnụ abụ ihe butere ọnụ anyị ga-aga ha adị a na-abụ ụkwa na-awụsa narị nne ga na-agba ọtọ ị na-egote akwa ahụ gotara ya juju n'ime akpatị ọgụ ụfọdụ kwa efe onye na-enwe ego nwee ego ọfụma mana ọ dị-eweta nwe ego nri ụdị a ka o weta ego ya agwụ ọ na-asụ njenụ nke weta mkpụtụ ọgwụgori mgbachara otu ọbụla osi wee dị nakwa nke anyị nyere na o yerukwa izu ụka ịtọ ha ndọrụ isi nna nye nwunye gị ego nri ka o sie nri dị mma ka unu rie ọkpakọ eriri jikwana na n'otu ọnụ dị ndị nwụrụ anwụ ọ na-arụkwa ọnụ aga akwa na-adị a na-abụkwa na awụsa narị ego a dịmakwana ka na-eri ya eri were egoro akwa were egorogota anụ n'onweghị anya ka nwunye gị rijuo akụ nke maka ụfọdụ ga-enwe ego ya akwụnwụ ụgwọ akwụkwọ ọ na-achọsọzi ebe ụlọ akwụkwọ dị ọnụ anị ya ọ bịa na ya gbawa oke ụgbọala nwee ụlọ elu ise ka iweta ego akwụ ụgwọ akwụkwọ sị ya ụlọ akwụkwọ na-egbofu na ego n'ihe ebe ọ na-egara ọrụ na-ebekwute m jeri tinye na nwa okoye ọhịa na-agụ n'ebe enyi nwa nkwọdụ agụ n'ebe ọzọ wepụtara na ego aza azụ oku a na-atụrụ onye mkpe na onye ga-enwecha ihe onye eji ihe onwe ga-enwe ụgbọ anyị na onye ebu ya wee jee ebe ọ na-agba mbọ ụtụtụ ọkwụbụ ya kpuchie ya rigoro ọkada kụtụzie ego n'ụzọ tọpụ n'ụzọ mbọchị anyị akwazi onye ahụ aja ebe ute ụgbọala iburu ibu wee na-ebu mmanya wee na-ebute mmanya eji akwa ya o nwere ụdị ihe ga-ahụ ifu ụfọdụ ịgbana ihe ọ bụ na a na-akarị ịmago ọkada akarị ndị Igbo si na onye kwesịrị ka e were efi wee kwa adịrọ maka asị na nkịta tagbu ya onye ya eji efi wee kwa na-agasị ihe na nkịta ihe ike ibuzi nna ya ukwu si nọ nkịta tagbu ya otu ọ dị n'ọgaranya a na-akwa ka n'ọkara dị n'ọkada
onwe ụtọ dị na ntị ọwụ na ogbenye ka ọ bụ na onwe ha ọ dị iche na onye enwe ọsị ya ọ dịka anya ụgwa na nkịta omebisie okpuchie ya na-eke otu obodo nne ya saa ya kpuchikwa ịnụ asị na n'ọnụ agaghị adị na-abụkwa na ụsa na ịpụta wee n'ọnụ na nke onye ike obu anyị kelere maazị Mmadụka Enemụọ onye adazi anyị ọ bụgota Paul Chukwuma a na-eti Akudo adazi nnukwu kwa ha wuru ofu obodo onye nke ọzọ bụ adazi nnukwu onye nke akwụkwọ adazi nnukwu Paul Chukwuma Akudo inu nke esi na agaghị eji maka na na-aya ọya wee gbuo ọchị niile na eji maka na na-aya ọya a ga-eji ha maka na na-aya ọya wee gbuo ọchị niile ọchị bụ amụ ụmụ na ọnwụ onye na-aya ọya amụ na-atọ ife onye ahụ adịghị ị na anya n'iru ị ga-ama na ya na ihe na-eme mana ịnụ wee sị na agaghị eji maka na-aya ọya wee sị ka egbuo amụ niile nọ n'obodo na ya amụcha aka n'ebe a na-aya ọya o nwere onye ọya na-adị mma n'ahụ onye ọya alụghị ọya ebe a isi onwe onye na-enye ọya ebube ife ebe ọ na-eme nwa arụkụla ya obere akwa si ego kwara ya n'azụ ya ka ntụbedoghị isi n'ụkwụ achọrọ m ịṅụ akamụ eghe tupu ije mecha ya bụta sị na-achọ ọzọ ịṅụ akamụ na achọrọ m anụ esu n'ọkwa esite ogiri ka ịgota anụ anyị gochapụta sị anụ nwaka ije egota na ama omume ekwu na ihe nchọzi kịta bụ akwa dagachaghị ọfụma eji mmanụ wee si ogwe ndị maara anya ahụ ọtụtụ ndị na-emekarị ha okwu ụmụ nwoke kacha enyi ụmụ nwanyị adaghị n'ahụ eziokwu fana eji nwaanyị ga-ahụ gara ga na-anwụ oji na-esiri ndị enyi eziokwu arụ ga na-anwụ obere kpọta nyanụ na akwụkwọ ụmụ nwaanyị adaghị ahụ arụ ga na-anwụ ya obere eje afịa na ọ magara ahụ na anwụ maka di m hapụta iri nri ogburu arụ ọnwụnwa ji gote ife na-abịa si elu di nri tupu ife nwaanyị ka o di naanị kpuo akwa ihe mmasị nwere ego ibere jewe n'ọgwụ ụmụ nwaanyị na-ewepụrụ ha aka ihe gbasara iji ihe ụmụ nwoke ma na-aya ọya n'ụkwụ ebu nne m bịabidi maka n'ụkwụ bunte m nke elu bunte elu ọ bụrụ ikwe ya nwa obere bunte m nke aka ekpe sielu mmiri ọkụ nde ṅara ṅara ka iwere ya mma m n'onu onye na-ekwu ihe a arụ nwa nwunye ya afọ ọnụ o ji si ya ndo ite ebe ị na-enefie onye nwere ihe alụkwasị ya n'elu ebe ka ị na-ejekwana bịa banyere n'ọka sọ m ya anọzi ọka ịhapụ nnọọ m pụrụ makwa nọọ m di gị ka ihe na-ahapụziri m apụ ihe akọ ị na-emewe onwe ndị mara aya ọya ndị na-eme ọya ebube ịnụ asị na agaghị eji maka na aya ọya wee si ka egbuo ọchị niile mana onye na-abụ ọ na-aya ọya ọ na-eke ike ọ na-eke ike a na-esi ọya esi arụ ọkụ ị na-eri ya ọ were aka sie mmiri ọkụ lituo n'elu akwa gbaa ụzọ lituo arụ ka a na-eri oji sie mmiri ọkụ ọwụcha ahụ efu ka ọ na-awụ ụmụ ya ahụ ọsị nwunye ya na-asị ike ka ime ya na ọdịmma ihe ezumike tasị mba achọrọ m ijiji elu n'ihu ọrụ ọmụgụ ya nọdụ anyị kpuo akwa arụ ọnwụ aka nkụ ọ pụọ jebe n'iru ọrụ ahụ nke ilu n'ebe ha na-ele ihe nọdụ anyị ebe ahụ ụmụ bọyị a na-agbagharị na-arụ mana ọ chọghị ịnọ n'ụlọ a na-emesi ọya emesi ọya inyere ya aka nye ya ebube obuturu oge anyị kazie njọ a na-emesi ọya emesi mana ife ọya na-emezighị ihe amụzi amụ ihe ekwuzi okwu ihe erizi nri ifu na ọya ga-akazi njọ lie nri mba ụwa arụ kụnyere eke ọdịdị yarani kpuo akwa ọya ha ewee kazie nkụ ị na-aya ọya ogodo nna ya ukwu onye isi ọkanga Jesu Kristi ọ sị ị na-ebu ọnụ gị sachaa isi gị saa iru gị tee mmanụ n'iru gị ka ọ iru mma maka ọ hapụ inwe onye ga-ama na ị na-ebu ọnụ
otu aka ọ dịkwa na onwe onye ilo gị na-achọ ka anụ na-arụ adịrọ gụ eziokwu ka anụ na-arụ ọnụ ha na-arụ adịrọ nwa aṅụrị ọnụ na ihe apụtazi ezi ọnụ na ihe ha ejezi ọrụ onwe aṅụrị mana ọrụ na-anwụ oge ọnụ gụkwa na-arụ adịrọ pụta ife oke na-eje ọrụ onye a ka asị na arụ megafere ka obi ha adịzi ama n'ọfụ ike na-agagharị mana ọnụ na-ejede n'ikpuru akwa abalị nke pụtaghị ezi ọtọ ya ọmụọ ọ bụ nna akwa asị arụ adịrọ iru ga-agbakazikwa mma ịdịkwakwa ya ahụ na anwụ anyị ejizi maka na anaghị ọya wee sị ka egbuo ọchị niile mgbe ịkọwasị gị okenye ka anyị jee na be onye wetara inu nke anyị kọwa kịta bụ Paul Chukwuma a na-eti aka udo onye adazi nnukwu Tangod Okeke Enugu kwukosi wee site nke ọ sị na ewere uche taa akara atati ya nnu ewere uche taa akara atati ya nnu akara bụ na ọ dafịarụ nnu aṅa akara eziokwu ị ga-ata nkwa akara na ọ bụrụ na nnu adịrị acha okenye ka abịagodo akara dị mgbe gboo akara agwa dịnụ agwa dị akara dị aji mmanụ Igbo eghe ịmụkwa na n'onwe mgbe olube ihe dịka narị afọ 13 gara aga ọcha abịago kwana ilu ha na be anyị ha abịago na Benin bịa Lagos na 1860 1800 ha abịago nọrụsịa nso mana ha elu ha baịrị n'ime ma ha elu egozo n'ebe ndị bi n'ikpere mmiri mgbe akara adịbago inu a ga-apụtanwu mgbe afọ ewere uche taa akara atapụ ya nnu mma enwe ike ghe akara nye ghe eti ya nnu maka na nnu adịrọ taa ife na nnu adịrọ ya na-esi onwe na nnu dị ya maka iji uche iwere ya na-aṅụ akamụ ị na-aṅụ akamụ ị na onye fụ ka ị na-ata akara na-aṅụ akamụ onye eche na anụ dị na akara ahụ eziokwu onye fụ ka ị na-eri nri ọwụ na azụ adịrọ na nri gị na anụ adịrị ofe nkịtị ka ị na-eri onye ahụ na anụ adịrị mana ị na-esi nri ahụ na-eri onye eche na ịtaga anụ dị n'ime ya eziokwu n'ibu zọta anụ ọ bụ isozi na nri wuri bunye mmadụ na anụ adịrị azụ adịrị onye nọ na na-ewede echekwa na ọtaga anụ na anụ adịrị bụ eri otu onye si dewe ọgọ dị ya ka o esi were dee ya eziokwu ịdịga ọrụ ndị mmadụ na nwere ihe nwere n'ụlọ na ama enwe jiri enweghị ede amalụ afọ ada agba ama ife ori ibite ego wee kwụọ ụgwọ akwụkwọ ọnwe onye gwa ọma mma otu aka mmadụ si ejikwa onwe jikwagide onwe gị ime ama mma na iji ụgwọ ị na-agba mbara akwụbinye ụgwọ iji ịkwụbinyekwa ibitekwa ọzọ ọtụtụ ndị mmadụ na-eme kịta nwere ọtụtụ ndị ji ụgwọ mana ọ na-akwụbụ ihe na wee na-ebitekwa ọzọ ụfọdụ na-ebite ndị ụlọ akụ ụfọdụ na-ebite mmadụ ụfọdụ na-ebite ndị isusu wee kwụọ ụgwọ akwụkwọ nwa na nnukwu na akwụkwọ ọ na-akwụnyekwa ọzụtakwa ọkwụnye eyi na nwa na nnukwu na akwụkwọ iche na ebe ọ dọwara ego ozi o ji akwụnye ụgwọ akwụkwọ ya mana ọ na-etibe na-ezukọ mana ibu utela onwere ọha na ọ nwere ka ọha gịrị nwunye ya akọbụ ọnụ pụta n'ilo na ọ nwetaghị ụgwọ akwụkwọ n'ọmụji ekwuru ya ụgwọ o ji nya anụ ọhịa mmụọ ndị mmadụ amalụ na unu atọwọ ọ bụ na onwenye nwunye na-eweta ego nye nwenye mmanụ di ya na-eweta ego eji alụ ụlọ ma ego eji akwụ ụgwọ akwụkwọ nwunye na-akụ nri nwa onye ga-achụ di ya n'ọlụ mmadụ ama mara achụ ya n'ọlụ onye ụtọ ihe efekwa nwunye na-akụzi nkụzi anyị weta ego nye onye mmanụ onye kwube amalụ ka biya dị onye bụ ụtọ onwe ọ bụla ife atụ ewere uche taa akara akara nnu adịghọ na-ata ya ọ ikwu na nnu adịghọ ama na nnu adịghọ ihe inu a na-ekwu onye bụ ụtọ onwe ya ewere ya kọọ akụkọ onye ọ na-mechiri bie mechitesie ụzọ niile nwa onye amotiti wee nọdụ n'ime be gị ịnụta nwaanyị ma ife dị elu ha na-ebi ise na ha ụtụtụ ụmụ ihe ha dafa ntị bụrụ ọnụ pụọ ịma mma ha pụta na mgbede gotalụ ụmụaka efe ha ga-eri ụmụaka erie didere nwunye bụrụ ọnụ ịma mmadụ
ihe ha tọwọ adakwala ụmụaka nri mbute ya obere mmiri eri were ahụla bịa nwunye na onwe ha anya nje dị n'ala anyị ndị Igbo si na di na nwunye rijuo afọ nnụbụ ọgụ ndị bụ ọnụ aka ha mma ewere uche taa akara atapụ ya nnu iricha nri abalị ụtụtụ echi pụta sị nna na ofe anyị n'abalị atọkakwa ihe nwunye gị siri nyasa na-egwusi na nwunye nke m siri m onugbu ha na-akọ ya ofe nwa ma onye mara ofe nwa iri na-azụ azụ anụ adịrị mana isi a na ifu ihe o siri o butere nya nweghị mkpụrụ ihe ndị a n'ute ka ọ na-akparị m na osiche na eritere m azụ onye ife akụ emene onye ọzọ si egbe ya nkịtị n'ọrụje ọnwụ na maghị emetụ aka maghị emetụ nne ha aka nweta ọzọ ute si agasara ụlọ mmadụ ka ije na be Nnadi Ugwu nwa agwụ onye nke inu ya etego 2014 eji nje weta ya nya ebe ọ dị Chukwu mere ka ọ bụrụ na ọ na-ege ntị Nnadi Ugwu nwa agwụ onye nguru na Mbaise n'Imo steeti inu ya si na dinta fuola oke nkịta n'ọhịa mgbagbuo ya ofu oke mmadụ ọ ya gbagbu ya ifu inu a dinta furu oke nkịta n'ọhịa gbagbuo ya ọfụ oke mmadụ ọ ya gbagbuo ya kọwaa na nke ọgbagharị ọ dị mma ịma na nkịta na dinta na-adị na mma eziokwu dinta na nkịta na-adị na mma oge gboo ahụ a na-enwe nkịta eji eje nta nkịta igere ya ire na-aga ọ na-esoghị n'azụ o wee ebe a olu oburu ụzọ baa n'ime ọfịa onwe ebe ọ nụrụ isi anụ imi nkịta na-aka anụ ya karịa imi mmadụ nkịta ga-anọ ebe a nụ isi nchi nọ ebe tetere aka ọ ghara ọgị ya pụọ baa n'ime ọfịa chọba nchi afọ ọfụ nchi ahụ mesuo ya chụrụ ya chọpụta ya n'ebe ị na-egbalị edebe nkịta ma atagbuo agwọ ofu agwọ tụgharịa ọgụ taa ya alụ n'onu agwọ anwụọ nkịta na-atagbu fu mgbada chọbe ya chụpụtara ya nna ya ukwu ekugbuo ya ma ịgbalị edebe nkịta a na-edo nkịta eje nta nkịta na-egbu nchi ọ na-egbu ululu anụ ndị na-agba ọsọ ọfụma ya gbaranwu dị nta ma nkịta ga-achụfa chụrụ ofe mana nkịta eji eje nta a na-amụ ya ikpo n'onu ikpo bụ mgbịrịgba ma ọ bụrụ ndị mgbịrịgba ọfụ a na-alụ kịta nke ụlọ akwụkwọ na nje akụ nke ụzụ na-akpụ eji ama ụsụ ikpo ọ na-akụ komkomkomkom otu afọ na-adụ amụ ya n'onu kwa ya nkịta na-agba n'ime ọfịa mara ebe o si wee nọdụ nwere mgbe o si na-agba n'ime ọfịa mara ebe nkịta ahụ si nọdụ nkịta ahụ oke ịnụ ahụ wee sị na dinta ifugo ihe o ji wee dị mkpa na onye abụọ daa iwu sistemenarị ebele eziokwu sistemenarị ebele o nwere iwu nye ga-abụ daa iwu n'obodo unu sisita ya afọ ọfọ n'ọma ihe ome n'ọmụma onye gbalụ nkịta egbe bụ dinta ọ bụ na onye inu asịkwa nwoke fụrụ nkịta n'ọcha kugbuo ya nọọ dinta nwarị na nkịta nwanne ya o nwere inu ọzọ si na dinta gbagburu nkịta gbagbu nwanne ya dinta gbagburu nkịta gbagbu nwanne ya nke bụ na nkịta na-eche nche abalị nkịta na-achọ nta nkịta na-eche ụlọ iwefu nkịta n'ime ọfịa wee gbalịa debe ọ bụrụ na ọ bụrụ nkịta gị ọ nkịta onye nta ibe gị ọ bụrụ na ọ bụrụ ọnwụ onye nwe nkịta onye nta na onwe ya kwa ndị na-ete nkwụ maara onwe ha ndị ọrụ ugbo maara onwe ha ndị afịa maara onwe ha nkịta bụkwa onye nta ngwa na onwe ya bụ dinta wee fụ onye nta ibe gị gbagbuo ya ịma na efe oke mmadụ na ya gbagbuo ya maka nkịta ara nwere ọrụ achọ ya okwu ọzọ gene ya na-alụ ofu ụdị ọrụ gene ya na-ezute n'ọfịa oge ncha ke ihe o mere ị na-agbagbu ya ọ bụ mgbada ka ọ bụ ike ị na-agbagburu ya dinta fụrụ oke nkịta n'ọfịa gbagbuo ya ọfụ oke mmadụ ọ ya gbagbu
o nwere ife onye mmadụ mee asị n'ọmụma nke mbụ nke bụ abụ n'onwe ya ahụ ịmaghị onwe onye mere gị ebele nwe ha ahụ ime ifu na mere n'obi ọjọọ ifu ihe mmadụ nwere ife a na-ewe gị na-ewute gị na-achụ ụzọ esi wee mebie nke kwesịrị nwe ha enweghọm ya ọgụnya ma na ụfọdụ na-eje n'ugbo mmadụ ruo nwee ya ọkụ kacha ugbo osikapa ọkụ ha gbapịa ugbo mmadụ ọna ọnya mere eji wee gonye ya n'alụ n'oge gboo iru oji mmadụ iru oji ebe oji akọ naanị ọnsọ anị ka ọ bụrụ alụ ha na-abụ ji mmadụ kọcha socha ya ji kọcha ubi tite ji n'ime ji ahụ epu ego ma iwe jide bọsịsịa ya kwụsị ya naanị ma mmụọ ọfụ ma mmadụ afụ mmadụ afụghọ gị imega alụ imekwago nsọ anyị ụmụsị na-akọwa ihe dị iche na alụ na nsọ anyị abụ onye agbawu nkịta n'ime ọfịa ọkpacha anya adị eri nkịta eri ọ bụghị ka ị na-agbawuri ifuru mgbada gba ifuru enyi ije gba ifuru ha ene ya gbalị nkịta debe ịgba uwe hapụ ya ndị Igbo sị na ọmụ nwa egbu ngwele aghọ ngwele zukwa ya ahụ ọmụ nwa egbu ngwele aghọ ngwele nwere ihe ngwele ihe ịchọghị ili ya eri ịchọghị ili ya ele ngwele nọdụ na-arụ ajaba iwere okwute tụọ ya ọda nwụọ ịpụwa ka ị na-egburi ọmụ nwa egbu ngwele aghọ ngwele aghọ bụ iwedebe ngwele n'ime ihe fụ na onwe isi ọ na-esi onye ma aghọ ịnọkwala ebe mmadụ nwụ ọ na-esikwa aghọ ebupụsị efe ozu nwụ kịta mpụta m na ụmụdị isi na-esi ebe ahụ aghọ ka a na-akpụ ya ewetakwa anụ ndụ ịkwa ha aka gị ekwesịrị emesị onye esi n'isi aka n'imi aghọ bụ ihe ahụ inu asị ọmụmụ egbu ngwele aghọ ngwele zukwa arụghị nga na-esi ngwele onye fụgasị na igbu ngwele enwe ka arụghị ịgbụkwa igbu ngwele ngwele nwere ihe o mere ka iji ejije gbuo obi inu obi ọjọọ na-eme ndị mmadụ feme ihe anyị na-asọ nsọ ọgụ ụfọdụ efo onye efo nwa mmadụ nye nsị ọnwụọ ndị anyị fọ a na-enye ihe nata ruo oyibo nata krismas nata olekọta ọnya bụ ofu ya nwụọ n'abalị na-abụ na Lagos onye ọya ofu ya nwụọ ọ bụrụ ọjị enye ya n'ụlọ mgbe ọkụ je kene nwanne papịa lụọ kpachiri ofu na ọjị ọta yawa iko afọ yawa ọkịrị mgbawa isi nna mgbe onwe onye emesi etubu ihe orisi nna na anyị bịa ka ịkọwala ihe mee na nwa anwụ ụnụ na anyị nọ n'ọbịa ta ọjị na be n'ihi ya kọwa ya ọfụma ndị gboo na-eme ya ndị kịta adị emezie anyị na-asị asị na emu na ọ ga-abụ ka onye nwa onye egwu ekwe kwe ndị gboo ga-akpọkụọ gene pụta n'ama onye ọbụla ma nwoke ma nwaanyị ma ụmụaka nwoke na anyị na nwa ọkọnkọ bịa na be ata ọjị na mmiri n'ụkwara kwaba ya ka ọ na-alụ ya wee ịkọ afọ nwụọ ngwa anyị ihe mee ya ọ nwere mbọ ekweta ọgọnị si na mụta ọ pụta be m na ọbaka bụ onye bido ọbụla akụchacha ya niile ya aṅụla ya iyi ya aṅụla ya iyi mgbe ahụ ọ bụrụ na ọ ji eje gwọzie nta wuyi na ọ bụrụ na onye nwe onye mee ya maka na anyị ejekọje butere gị ihe ọjọọ ga aka arụ kịta na ihe afọ onye asị n'ọnya nye ọnya ihe ya nwe onye egwu ya ekwekwuye ekwe ya abalị ịtọ nke aga ndị ugbo ka kpọpụta onye ha n'ọgbọ ịkọ ya doro ha anya ha mapụghị n'obodo ihe aṅụ ya ha ma mapụ osi gị si be anyị pụọ wepụ si be anyị pụọ tụọlụ gị enu a si na dinta gbagburu nkịta n'ime ọfịa
gbagbuo oke nkịta n'ọfịa oke mmadụ ya egbu mgbe iji gbuo nwa nwanne gị nwa onye ọzọ ka ife hapụ n'ihi hapụrụ anyị n'obodo ibe anyị agwụ n'aka gị ka mụrụ naira ibe anyị agwụ n'aka gị ya hapụrụ anyị n'obodo tụọrọ ya inu a ndị gboo ka anyị ejikwata onwe ha ọnụ ka anyị na-achụ ihe ọjọọ ndị Igbo si na n'obodo na-anwụ ọnwụ na-amụ amụ ada anwụdebe obodo na-anwụ ọnwụ na-amụ amụ ada anwụdebe tata Okoye anwụ onye ọbụla adapụ na amụ mụba Okoye mete nwa gịnị ache na ọha nwa echi ọkụkwa nwụọ amụkwa ndị ọgwụ hazi ya nwụọ ndị enyi ya ka izu ike mana echi olu nwụọ ya obodo na-anwụ ọnwụ na-amụ amụ ada anwụdebe ụmụgbara uru achọ mmadụ achọ n'obodo aka hapụ mana inu ọzọ si n'obodo na-akpụ alụ na alụ ọha eme na be ha obodo na-akpụ alụ ọ na-eme na be ha ụmụ ihe mmadụ mee akpọpụta ya sị nna ja na anyị nụ ihe kere nwanne nwaanyị je kọrọ anyị ọfụma ibe anyị okpu ma ada ibe anyị nekwa na ikpere ma adị ya ịkọcha ya masị na agụtara ihe na-ekwu na anyị aghọtabeghị ihe ị na-ekwu n'imekpu anyị alụ n'ibe anyị agwụ jee chọọ aka nri jee chọọ adama chọọ nri chọọ adama ka ọ bịa pụpụta anyị tijuo akparụ ndị nta fụrụ oke nkịta gbagbuo ya ịma na ọfụ oke mmadụ na oyi egbu obi ọjọọ adịrọ mma onye ọbụla eme na ife ya ome ya ọsana na anị sana n'elu ifugo na uche anyị na-alụkọ ọrụ ọnụ okwu akwa ka ene na nwa ya mma ka ibido n'ime ụzọ bụ onye ọzọ ogburu inu ese na akụpe adị agbalụ onye obi egwu ọgba mgbada nke a gbakwagalị ka anyị ka ya okirikiri akụpe ada agbala ọkụghị m akụpe ụfọdụ na-akpụ ya nkucha mana ihe ya kpọrọ ya akụpe bụ n'onu ndị egwu enwe egwu onwe egwu a na-eyi aka wee na-agba nwee ihe ndị ọzọ nwee egwu a na-ejizi akụpe wee na-agba onye obi ịmara onye obi ebe a ka anyị ebido wee kọwaba obi bụ onye amaghị eme ihe o kwesịrị ịma wee mee onye ada obi ọ mmụọ ka ọ bụkwa nwee mmụọ ọgba mgbada o nwere ụdị ofufe otu efe na-adịba a na-enweta nkawa ọcha akwa ọgba mgbada nwezi elili na mgbada kee ihe n'ukwu mmụọ ọgba mgbada nwee ntuntu n'isi ya mba mbenukwu ọgba mgbada egwu a na-agba egwu ike ka ọ bụ ị na-agba ị ga na-agba ọsịsọ ma ụkwụ ma aka gị ma arụ gị ma isi gị ma ga na-amanya iwe were sị onye ụjọ bịa Onyeka enyebukwa anyị inu mbụ mana ngwe inu ọzọ fọ ọnụ Onyeka bụ onye Abatete ọ sị na mmadụ ada agbacha afa jetụtụrụ ọnwụ dibịa ya gbacha afa jetụtụrụ ọnwụ maka ife a na-agbawa afa ndụ onye abịa gbalịa afa ndụ onye bịa gbalịa afa ndụ ọgbọsịzi ya bịa nyanwawa onye gbara afa ya anwụzi mmadụ ada agbacha afa tụtụrụ ọnwụ dibịa ihe bụ ụzọ nye ụmụ eri ọkụzụ ọ sị na ihe a na-agwa onye isi bụ na mmanụ adịrọ n'ofe na nnu adịghị na ọya ama ịma na ọya ama ozuzu chagodo nzuzo ọya ama ebe ọnụ ya dị na mgbe o etinye nri na mmadụ na-ezu nzuzo anyị eme ka ọ were nri je tinye na ntị ya ma ọ tinye n'anya ya onye emenwu ya ụlọ a na-etinye ọya ama ebe nri ahụ ga-aba ya na-agwa onye isi bụ na mmanụ adịrọ na nri nnu adịghị ọya ama o nwere ebe ogologodo onye nweghị uche wee ihe ọ na-enwe uche na ya ọ bụrụ onye ọ bụzi a na ọ babazie omibezie emibe asị na onwe ya aghọta ya mana o nwere efe ya bụ ome ha na nke iji ebụrụ mmadụ ebụrụ efi ka iji ebụrụ mmadụ ya abụghị ya ebuka onye nnobi ọ sị na aja danye n'onunu elugo ikwu nne ya
ka anyị dọbilie n'ebe a aja da na n'onunu elugbo ikwu nne ya maka na ọ ka aja esi wepụtabu ọ na-ekpo ote aja onunu wee dị onye egbe aja wee nakọ n'onunu ọ ikwu nne ka olugo